ajụjụ anyị jụ onwe ego esi tọọ m ụtọ iche maka ihe anyị jụ bụ ihe na-enye ọtụtụ nsogbu ịghọta ndị na-ekiri ihe anyị na-eme, ndị na-akwadokwa anyị, ndị bụ okenye, ndị bụ eze, ndị bụ nze na ọzọ, ọ na-ekweghị nghọta. Eziokwu dị ya, enweziri mgbe o ruru o wee bụrụ na ịchịkọta ihe gbasara ihe onyonyo a, ụmụ mgbe o mee ka ọpụpa n'aka ndị ụlọ akwụkwọ ma omenala ka ndị Igbo si ebi, ndị mmakwa ihe a na-akpọ histri, o mee ka ụmụ mgbe ọ dị ka a na-anapụghị ya n'aka. Maka ihe dị n'ime ihe onyonyo a bụ otu a, gị nweta ya kịta iwe wegalụ onye a na-akpọ executive producer. Ị nwere ike ide dị ka onye odide, ị nwere ike ide dị ka producer, mana emechaa were ejekwuru onye na-akpọ executive producer. Onye bụ executive producer, onye na-eweta ego eji eme ihe niile. Ọ bụrụ na iwegala ya onye bụ executive producer na-eweta ego, uwe bụ na nye nwa amaghị omenala, gị nwadela amaghị omenala, onye ha kpọsiri ka o mee ha na-akpọ directing, ha akpọta ya maka na ọ dị uru na ọ gana ha ọnụ. And ọ bụrụ na ezie na ọ dị ulu na ya ka ejikwa ya, ọ bụrụ na ọ gụrụ ya n'akwụkwọ ma na ọ ma akụkọ ya, ịma na ha ịtọ onye delụ, onye na-direct, onye na-eweta ego, ihe ha ga-eme ga-abụ ihe ọ ga-abụ ịfụ ọ na-asọka gị anya. Mụ nwa anọgo n'ọtụtụ ebe a na-eme, ebe a kpọrọ m ka m soro mee, eme m dị ka onye owu ma o mee m onye nze, anyị nọ na nke igwe a na-eme. Mụ nwa afụgo na ọjị bụ ọjị Igbo, ọ bụrụ ọjị ọbụla ka ị ga-eweta debe na be igwe. Ọjị ọbụla gbara Igbo ọ bụ ọjị ndị Hausa. Ọjị Igbo ihe eji ame ọbụla ọ na-agba ịnọ, ọ gbara ịnọ gbaa ise, mana ọtụtụ ọjị Igbo bụ ọjị gbara ịnọ. Mbịafụ na ọdụrọ na nke igwe, aga m asị onye na-adirect, biko na ihe abụrụ omenala anyị. Anyị nwere ọkwa eji etinye ọjị, anyị nwere ose ọjị, enwere ose agbọ, enwere nke mkpụrụ ọ ga-abịa ịta ofe ọgwụfụ n'ọnụ, enwere nzu eji emekwa omenala. Si ya na ihe anyị ga-adị ebe a, ntọwacha ya ejekwa onye nwe ọrụ ọchị na ego adịrị n'akpa, ma na onye gwara ya maka ihe edere na-enyeche gị ego niile. Ọ bụrụ na o wetara ihe ndị a, si hapụ ya biko, si egbu n'oge. Maka o nwere mgbe ọ ruru isi ọgwụ anyị na-enwe wee bụrụ na onye nwe ọrụ ga-abịa chọọ ka a lụọ ọrụ, tụkwa wepụta sọsọ abalị ịnọ, ọkwụọ ego họteelụ sọ abalị ịnọ, ọkwụọ ego nri sọ abalị ịnọ. Ọ chọrọ ka eme ya ka ọ gafee abalị ịnọ, maka ifie asị ya chije weta nke ọ sị na emebụ m ihe a niile na ọ ga-agafe abalị ịnọ, ya ji wee wepụta ego chi mebie otu a, biko onye ọbụla achọrọ ime chinyekwu ya ọrụ ya. Ife ụdị ọnọdụ ahụ ebụnwa bịara nwee mgbe o luru mfu na ọma ndịcha mma mbịa ịlụ ọrụ aghasa, maka na onye nwe ọrụ na-ewe iwe na ya chọọzi iweta ego. O nwere nke anyị ga-abịa n'oke ọnụ mmiri na n'oke onye gbopụtachara ụkwara, kama ị ga-agbụfue nnukwu ụkwara egbopụtara. O nwere ndị anyị na-eme otu ahụ, onye kpatara ọtụtụ nke a ga-ewepụta ka igolu ụmụ ihe nsọka anya a na-adị ebe a. Ma nkwa m na-ekwu n'ụbụ na oge ama nta aka ndị dị otu ahụ ikuku n'Hollywood ekwuru ha kupu wee hapụzi ya, ndị ga na-eme ihe dị ka o si wee tosi. Ihe a niile unu chọpụtara ọ ihe mere eme, mana ihe mere ede ji bee nwe ka m kọwara unu ihe a na o nwee ike ọ bụ maka nwee ndị a na-akpọ n'oyibo professional filmmakers, nwee ndị bịara ime fim ka ha were uru dị ya. Ndị agha na-akpọ professional filmmakers ha aka eriho nne, ọsị ha ga-eri nne. Enwere m ike nsị nna ebe ọ bụ na ọmụ na gị na ọ ga-eghọtara ihe a na-eme, ọ ga-eghọta ka omenala si dị, mụ na gị ga-anọrụ echi. Onye nke ọzọ bịa si na ya chọrọ ka ewetazuo ihe, enwere m ike hapụrụ ya ọrụ jekwuru onye nke chọrọ. Onye kpatara ịbịakwuru ego kwara ifu nwa agbọghọ, maka na ihu ya abụghị ihu ama n'ihe onyonyo a, ewere ya mee eze. Kedu onye ka mba eze? Ụmụ ihe ahụ bụ ihe ọ ga-abụ mbịa m nọrọ ebe ọ dị ka m were tarị bịa ha. Ọ nakwana ihe a na-ekwusịra onye dere amahụ akụkọ ndị Igbo, ọmụ nke a na-akpọ histri, onye na-adarete ofu ihe ahụ. O nwere mgbe ụfọdụ na-abụ m were igwe ka iche ihe a na-apịtọ, kwụsị ka m chelụ ka ihe onyonyo anwụ ka m nwere onye direct, mbịa n'anya afọ onye direct nsi ngwanụ ọnya nwa
na ọ bụ na onye azụrụ onwe ya na fim ịbụ onye director ọ bụkwa sọsọ dị ma story a na-eme maka ya itochiri ime omenala ana m adụ ha ọdụ sị mgbe ọbụla ndị Igbo na-eme omenala ọ na-ajalị ọ n'Ogbunike ọ n'Amokwe ọ n'Ọnịcha wele ego na akpa gị gbaa moto ọ bụ na ị nwere moto jee mara ihe a na-eme ebe ahụ ọtụtụ ihe ị ga-amụta ebe ahụ erike inwe ike wekwa kamera nka gị vidiyo ihe niile a na-eme ihe anyị bụ history ma nweta na university nke bụ na university nke ije dị na Jos ma ọ dị na Maiduguri ebe ndị ahụ abụghị ebe a ga-akụziri ihe gbasara omenala da oni nwere ike vidiyo mgbe ọbụla tụmadụ mgbe ịgbaji festival mgbe a na-eme iri ji ọfụ inwe ike jezuo ha niile na ọ bụ na ị nwere ike maka ihe ga-akọpụta ebe ahụ ga-enyere gị aka ịnetazi na Nollywood mmadụ ka ị ga-esi wee direct ma ihe na-agwa gị bụ ebe ọbụla ịfere ewere ụmụ agbọghọ mee eze eyinye chie ihe a ga-eyinye ọ na-aka ka ga-asị na ya bụ mama weta ọbọkwa na omenala Igbo ọ mpịtọ a na-apịtọ na Nollywood ahụ unu fụ ndị ahụ unu gene nwune na unu ama na mechie na anya ka ọ pụọ oyi onwe ha na-akpọ fast forward ịbịa bọtịn aka obiri ihe ndị n'uga ka ịma ka onwe ihe nwere isi ga-afụ na emeche ma ọ bụ na ọma nkwe gị odidi enene na-eche acha ọ mpịtọ a na-apịtọ omenala ndị Igbo